Awọ si na ya nụ na onye na-abịa bie mara agba mgba ya wee tukwuru anyị chele echele makpuru nye ya bịa na m na ya ya bịa ka bịa ka m na ya mee ya na onye bụ awọ ji wee ife ebe ọ nọ onye na-achọ ibido mgba kwagburu anụ na onye Ọ na-abịa be dịkwa m ka ọ n'otu a tupu o wee nụ na onye nwe anyị echele ya echele. Ya bụ anyị dị nkwadebe ime nke tata. Ka anyị neba anya n'ofu n'ime ihe ndị gboo ji biri njigidekwa anụ wee ru n'oge nke anyị ka dịkwa na-aga. Anyị ga-akọ akụzi ihe gbasara ya na ihe ụfọdụ gasị isi n'ime ihe ya pụta, maka ife dị na nkụzi bụ na ife efu na ya anya n'enu enu akwuozie ya ịba ma ibe afụ ka ọrịa ibu. Afụ na ọ bụrụ Ee, ịfụ na ọ bụghị obere ihe bụ ihe ahụ. Ọ bụ inyezi m ikike abanye m n'ihe anyị ji. Daalụ, ezigbo mmadụ, ụmụnna.